Eke ọma na ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu nwa Adama anyị na-akpọ alụ. Abụ m onye isi Ugochi tubelu ọdịnala temple, nnukwu onye nchụaja, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Anyị na-agba afa nke ọma, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Maka ndị amaranụ ihe afọ ugo ntu ọ makara m chiri ọzọ, echiri m ọzọ Eze-Ana. Dịka ndị agha maranụ, ọzọ Eze-Ana bụ the highest ọzọ n'ala Igbo. Ọzọ Eze-Ana nwere nsọ, nnukwute nsọ, unlike ndị ọzọ, ndị obere ọzọ ndị ọzọ. Ọzọ Eze-Ana bụ the highest ọzọ n'ala Igbo. N'ebe onye ọzọ Eze-Ana tụrụ nzu, anyị na-atụ nzu 9, while onye ọzọ ndị ọzọ ga-atụ 8. Ịghọtara ya? Enwere ọtụtụ ihe, ọ bụrụ ihe mmeje na-akọwa taa, ihe dị iche iche onye ọzọ Eze-Ana na-asọ. Onye ọzọ Eze-Ana nwere nsọ dị iche iche. So nke a wofu mana ya nyewe bịa n'ụbọchị taa bụ ka m kọwara ụnụ ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo. Ekwuru na my mission is actually to help people live better life. N'ụtụtụ taata bụ Eke, ejego na temple, jego ọfọ n'isi ndị enyi m niile, kọkwazi ọfọ n'isi ndị niile kụrụ mbamba na temple anyị, ndị anyị na ndapụtakwazi ndị anyị na-arụ n'ọrụ mmụọ dị iche iche. Agụkwaziri m ọfọ maka ndị niile na-aga ọfọ for 21 days m kwuru ka a na-agọ. Onye echefukwana na m kwuru ị na-aga ọfọ gị chee ihu na east. Echefukwana na m kwuru na ị nwere ike iketa oke na ọfọ na aja niile anyị na-achụ n'Ugochi tubelu ọdịnala temple kwa ụbọchị kwa ụbọchị. Like taa, anyị ga-alụ ọrụ mmụọ dị iche iche, chụkwa aja dị iche iche, nke gụnyekwuru aja ekene, aja ihu ọma nke anyị ji ebu na-achụ. Enwere aja dị iche iche a na-achụ. Ije gwuo n'akwụkwọ Leviticus, ị ga-afụ ebe o kwuru gbasara aja dị iche iche a na-achụ. N'Ugochi tubelu ọdịnala temple, anyị na-achụ aja dị iche iche. Enwere aja mgbaghara mmehie, enwere aja ekene, enwere aja ihu ọma, enwere aja favor. Aja ihu ọma onye aja favor, yes. Enwere aja dị iche iche. And enwere aja anyị na-achụ for 9 days. Ọ nnukwu aja ka ọ bụ, agbọrọ aja nsure ọkụ. Yes, it's very powerful aja. A na-akpọ ya aja nsure ọkụ, a na-achụ ya for 9 days. Anya ka ndị ụka ọbịa na-akpọ 9 days novena. Asị nọ 9 days novena. Ụfọdụ akpọ ya novena mass. Novum. So ihe nchọrọ iji maka ekwu taa, m bịara ikwu maka ya taata bụ gbasalụ aja nsure ọkụ. Mana before gaa n'iru na ya, taata ajego na temple gọọ ọfọ dị iche iche n'isi ndị enyi m niile, ndị niile na-egburu mmụọ anyị ji alụ ọrụ na temple anụ, na ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Gọkwazie ọfọ n'isi ndị na-abụ ha na-elecha vidiyo anyị atụsara ya ndị ọzọ. A sị na ọmaka ga-emere ụnụ, na onye chụgbara ụnụ ga-ada. A sị m na aka ọbụla na-atụ nzu na-ama nzu ama amanatụ unyi. A sị m na kakaka ya mụ ụnụ, jijiji ya mụ ụnụ. A sị na o checha ihe ọ ya eme ụlọ ya ma onwe ya. A sị na onye si na akwụkwọ ya ma acha mpama ya aba na nke ya. Na onye fly lụta nwunye ya nwụrụ anwụ n'ọzọ ya nwụ. A sị na ụfọdụ ndị ajọ mmadụ na-achụba ndị ilo. A sị na anyị ga-ejere obodo na-arụ obodo, na anyị ga-asụ ka afịa, mana ya ama na ka afịa. N'ọmaka ahụ ihe ga na-emere anyị, na anyị gbuo n'ihu na anyị ga-ebute mma, igbuo n'azụ ebute mma, igbuo n'aka nne ebute mma, igbuo n'aka ebe ebute mma. A sị m ihe ọma na-eme na be ndị ọzọ, ya bụ na be anyị.
sịkwazi ihe ọma dị n'elu ya dara anyị n'ala ọdịnala ya pụrụ anyị ome maka na adịghị ka ibe na-agụ akwa a sị m onye sị na ife anyị na-eme ama si were isi onye anwa tinye ka ihe anyị na-emenwe isi ise ọfụ a ka m na-agọ ụbọchị ọbụla na-ekwubi okwu ọ nwere ndị na-ekwubiri okwu kwa ụbọchị ndị na-azụ afịa ndị na-arụ ọrụ dị iche iche na-ekwubiri ihe okwu ka afịa ha na-aga ka ọrụ ha na-akwụ ha ụgwọ maka na onye ọrụ nwere ụgwọ ọnya bụ ọrụ m dịka onye na-agba ụkọ na onye nchụaja n'ụbọchị taa onye Igbo achọrọ ka akọwalụ ihe ị kwesịrị ịma because I keep saying it that what you don't know is only a mystery to you and not to all. Akọwakwara m before m gaa n'isi isiokwu n'ụbọchị taa akọwakwara m ndị Igbo ụnọta n'ọdịnala Igbo na-erigo ndị be anyị eri ndị ụka ọbịa celebratory 100 years ụka ọbịa ji bịa na be anyị 1985 meaning na ndị ụka ọbịa anọgo 100 and something years na be anyị ha ji 100 and something years ya wee rie ndị be anyị tọtọ ịghọtara ya ọ ndị mmadụ bụ ndị butere nsogbu na be anyị ọtụtụ ndị mmadụ wee nọrọ n'ihe mgbu ndị be anyị ndị Igbo ihe na-emekana ụfọdụ nọ n'ime ụlọ yes gị nwanne m anya ofu ndị ụka danyarị a ma ọbara ori ịgba afọ obodo ahụ colonizere anyị colonizere India colonizere China ma jere n'Indian. When I was in India, let me tell you, they are proud of their language. They are proud of their convention. They don't joke with it. They told the colonizer, colonize them government wise, but their religion and their culture don't touch it. Manaka ihe ndị be anyị mere, eriri ndị be anyị rie anyị tọtọ from the back. Ndị ụka anyarị a bịara n'ebe colonize anyị mgbe ha na-achọ na ha wee were ụmụnne ha n'ụdị ụka wee nye anyị wedebe ahụ na ha colonize anyị mana ọ bụrụ eziokwu maka na onye lere ihe nkịta onye lere nkịta goro enwe ihe ntukwu ka dọbịa ịghọtara ya so ndị ụka niile ahụ ha plantịrị bụkwa they are paying masters. They keep on repatriating our tithe, our money, a girlfriend, back to their country of origin. Ịgbọrọ na ndị ụka ndị Orthodox Church isi a were ego ha na-ebuchiga back to ndị isi ha nọ na mba obodo ma chọrọ ịkpa afa na ndị ụka anyarị. Ịghọtara ya? Ọ ka ịghọta ya nna akụwara gị their countries na-eji na-eme eke ego millions of dollars yearly ha na-repatriate back to their economy. Ndị Igbo nwere n'uche ewee rie ndị be anyị rie anyị tọtọ nke ga-apụtakwuzi na-abịa na culture anyị na our education system enwere ike itinye bụ na our syllabus etu a ga-akụziri ụmụaka bido na primary to secondary school ihe gbasara ọdịnala Igbo o kwesịrị ịbụ ihe a na-akụzi maka na onye amada ebe mmiri siri mbido mawa ya ọ ma mgbe ebe ọ nọ ekwụsị. Ana m challenge ndị niile na political class ka ha gbaa mbọ fụ na na-erestọlụ ịkụzi gbasara ọdịnala Igbo na our school curriculum. Very important. Ịghọtara ya? In fact, enwere onye ọwụda na-achọ ịchị Anambra steeti mma eme nkwado unless na onye anwụwa ọ bụ onye na-akwado ọdịnala Igbo. Ịghọtara ya? And banish ye ị na-akọ akụkọ na onye si Igbo na klaasị ada ya ha. No, it's wrong. Ka m gwa gị atụ yes gị nwa na-ene m anya gị nwa movie producer onye riri eri like you ịpụta ị na-interpret ma ọ si n'iwu DGN n'iwu movie director ị na-interpret what you know that never existed ever anywhere. Ihe mere eme n'ọdịnala Igbo
ka ị wee kajuolu ọdịnala Igbo na-ege na mpịawa ahụ ka ndị ichie wee kajuolu yo ewe kajuo yo adị m abụọ mana eziokwu na agwa gị unu pụta unu na-ata ebe ndị ụka ọbịa bịalụ na-emesịrị mama ka e wee bụ na-edifitiri ọdịnala ọ dịrọ possible. No pastor will stand in front of call Igbo ordinary deity and quote rubbish. No pastor will do it. Unless ebe ụfọdụ a na-eji eme ọtọnọwụ na ụfọdụ guru dị iche iche with the consent and support of the indigenous of that family. Abịa eme ụfọdụ ọtọnọ mebie ọfọ na befa mpịawa azụ ebido onye ime ọ na onye abịara ịrụrụ ọrụ ezinụlọ na-ekwu na ọgwụgwọ na ụsọ na ọ na-achọrọzi ọ na-akụ yes o wee sị ha na-akụ ọnwụ na ndị ụlọ na ndị ha na-anọ befa bụ na ha achọrọzi na ọ dị afọ ọ dabere n'ihe anwụrụ kwuru na achọrọzi wee mee ọtọ nọ na gburugburu ụlọ wee na-ajụ ndị na-art film onwenu ga-ebe watchkatara film n'ụwa in India. Let me tell you one thing. I have been to India years back. I do speak Hindi. I speak their language. You know that their national language. Onwenu ga-ebe fra art katara film where art ebe Christian ndị ụka ọbịa defeated chi ndị India. Onwenu ga-ebe nọ art katara film where art against Lord Buddha. If you look here in Indian film, it can never happen. You know that they are smart. Ndị ma ihe a na-eme. Onwere ka ị afọ ebe ha art katara film. Art ebe ndị don't you know that even in India they were minority Christian. Imara. I don't think that here 1%. Mana ha enwere ike art katara film. Ka ị ghara ịda asị m na enwere Christian in India enwere. I remember my friend then when I was in India, Maria Kapita. So well, Christians there when I was a Christian. So man, they will never allow you to art film against their deities. You can't. Is it China? Is it Vasalo Laosel? Onye wetara obere ndị China. Onwere ka anyị nọkọta art ya film art ya against their religion and culture. Instead they promote their culture through their film acting. Mana gị kere ihe gị nwawo onye producer na art kere ihe gị nwawo na direct film na art ị na-achọ ka ịkpọta ọdịnala Igbo isi n'ala wee rubbish ọdịnala Igbo na nwere ihe o mere ọgụ maka ya ancestors ga rubbish. Yọtara so wepụ aka enwe n'ofe ife ọgha aka mmadụ ife art ihe ya adịrị ihe mere eme ihe ya atụ fallacy art ihe ọzọ ka iwe kọta iwe gbọdọ ọdịnala isi n'ala ka iwe kọta ọdịnala ọgụ maka ndị ichie ga-akọtọ emetazie mgbe ihe mgbu bịara chọwa ihe na-eme gị ka ma ọ bụrụ ya ka anyị bịa n'ụbọchị taa ka nkọwarụ gbasara aja enwere aja dị iche iche mana aja nke m chọrọ ịkọwa taa bụ aja anyị kpọrọ aja nsure ọkụ. Ata Ugochi tụwara na tempụ enwere ndị anya na-achụrụ aja dị iche iche. O nwere aja dị iche iche anyị na-achụ aja ya bụ achụgide ihe ama mee. Enwere aja ekene nwa aja nsure ọkụ nwa aja dị iche iche a na-achụ nwere ndị na-anọ 14 days nwee nke 21 days nwee nke 9 days mana nke dị maka ebe tata bụ nke anyị na-atụ for 9 days. Nke a na-atụ for 9 days ka anyị maka ebe taa anyị kpọrọ aja nsure ọkụ. Mana ka nkọwara ihe mara. Do you know na ndị be anyị eri? Do you know millions of dollars a na-eji wee na-eme na-atụnata incense from India? Do you know in virtually almost every aspect of our life of importation, do you know that Indians are dominating? Do you know? Do you know that Indian motor pass
half of the shop spare parts dị n'ime shop onye ọbụla batara is coming from India. Do you go to pharmaceuticals? Do you know that in every shop on ebe go na more than 50% in all ebe ahụ bụ ọgwụ si from India? Do you go to tools, the doormats, the bolts and nuts, and rest of them? Do you know in Indian or tools? Now, more than 50% of ihe dị na ebe ahụ si from India. Do you know that even generators? Do you know that even tires? Do you know that even keys and marbles, some are coming from India? Do you know that building materials, more than 50% are coming from India? Do you know? Sorry. Do you know that even WC you are using, call it typhoid, and some of them, do you know that most of them are coming from India? Do you know even in spiritual materials? Do you know that if you any spiritual material ever now, more than 50% of it that I'm sure is from India. Okay, got here na akọwala gị. Mana ụmụ ihe niile abụ ihe dị na be anyị. Do you know that some of this incense was developed, formed with leaves, herbs, ụfọdụ ụmụ ndị anụ, ụfọdụ ụmụ ndị apodrize wee mee ya tinye na azịza moduo ya ọ bụrụ incense bịacha na ụdị ogologo ahụ ịma maka na ọ undergo some processes, refined processes wee bịa na ụdị ahụ o si bịa. Do you know na some of these leaves juru n'afịa? Do you know na enwecha ma nju ọfịa? Do you know na enwelu tabuchi ọnụ? Ịma na enwelu ụlọ apụọ? Ịma na enwelu ahịfịa wele dị iche iche? Ịma na ụmụ ihe niile ndị a ị nwere ike ịharness ha directly from the bushes, were okwu ya lụọ ọlụ ode ịmara na etu esi wee nwee incense nke a sịrị na nke a bụ nke na-attract favor ka common, nke a bụ nke a bụ ka ụka stable ka ịma na because of the component, the ahịhịa and the mgbọrọgwụ eji wee mie necessitated the afọ abalị ya. Ịmakwa na gị nwa na onwe gị onye Igbo na anyanwụ mgbọrọgwụ na ahịhịa dị iche iche agaghị ike iji wee mee some of those incense na-etu na be anyị. Ịma na ọ maka ọsọ of ignorant ndị be anyị kpatara na enwere ike ije na-ekocha ụmụ mgbọrọgwụ dị iche iche na incense dị etu a expensively. Ịma na dịka m nwere onwe mbụ dibịa marụ mgbọrọgwụ na mkpa ahịhịa na m na-aba n'ime ọfịa jiri aka m select ya the leaves and herbs needed for any particular aja ọbụla. Bata na temple make a fire. Ndị a ga-etinye ahịfịa a ga-etinye na smoke ka smoke ọ na-apụ. O nwere ndị ọ ghara kpatacha. Enwere m tonable ụdị ihe a ndị ụka na-eyuzu na awụ na ndị Katọlik echi ime aja masị. O nwere ike ọwụ na ịmara chakol ka ndị masabas na-etinye n'ime ya lighten ya efegide ọkụ ya chake. Mgbe onye ya agba ụka ha bịazie ewelu ma frankincense na ndị otu etinye n'ime ọ bido pụwa anwụrụ. Ọ pụwazi anwụrụ na before ka bụ ka na ọnya ka ọ ga-efe right round the altar ịmakwọ. Mgbe agha ya asọ na-agọziri ụnụ a na-akpọtụrụ ụnụ chụọ ndị ụka ọbịa, ọgwụ ya ka ọ ga na-eyuzi na-efe. Ịghọtara ya? Ihe mana incense a na-akpọ frankincense bụ mmiri na-azụ osisi, that is mmiri a mapụta na ya dịka gum then with azụ osisi na onye frankincense ịma. So ịma na onye maara anyị amarugo na ọ bụ na aja wele ka anyị chọrọ ịchụ na onwego the leaves and herbs
ma enwere ike ịkpọwara gị afọ mana ị nwere ike ịnụgo maka ekwe and ndị ọzọ dị iche iche ọha ka anyị eweta onwe ndị ya eweta anyị nụọ ha nụọ nụcha ha paradise ha o nwere ndị nke bụ na anụchara ya anụ paradise ha debe nwee ndị nke bụ na ga-akpatakwa esmoku charity na-etinye then kwubie okwu na those lips nwegoro supernatural powers ha nwere. O nwere ndị bụ na ụmụ mmụọ na-anụ isi ha na-abịa ka na-anụ mekọta nwere some fragrance o nwere and supernatural power dị n'ime na-attract the elemental beings. Akwara ụbọchị nkụwa gbasara elemental beings. Enwere elemental beings ndị ọrụ ha bụ ijere Chukwu na mmadụ ozi, they are messengers. Nwee ndị ọ bụ ọrụ ha iweta ihe ọma dị iche iche. Then enwere those lips and herbs. Ebe ọnụ nwere some smokes, some ahịfịa dị highly medicinal, can ward off evil. Enwekwa ka ezekwa ahịfịa dị iche iche nwere ike ịatrata ihe ọma. But what you don't know is only a mystery to you. So ihe anyị na-eme wụ ụdị ndị na-eto onwe ndị na-abịa sisi anyị chọrọ ha aja nsure ọkụ. Enwere ike ọ bụrụ onye nwere biznes ọ na-ahandụ, ọ chọrọ ka biznes ya kwụọ ya ụgwọ, ma ọkwa nnọọ onye nwere afịa ọ na-azụ, ọ chọrọ ka afịa ya ka o jee n'udo bata n'udo. Ọ bụrụ onye biznes gbochiri agbochi, ma onye feva adị eso, ma onye na-eje for interview. Then ihe anyị na-eme wụ aja ahụ ọ bụrụ na within the time onye a ga-eme ya, anyị chụbara ya aja for 9 days. Ọ bụrụ aja nsure ọkụ, meaning that na onye anyị na-achụrụ ụdị aja ahụ every day anyị ga-eje na temple, anyị ga-eme after ka anyị chụchara aja nke mmadụ niile. O nwere aja anyị na-achụrụ ndị enyi anyị niile, ndị niile kụrụ mbamba na temple na ndị niile anyị na-alụ ọrụ. Nwezie special aja anyị na-achụ maka ndị yọrọ maka aja dị etu a n'ụzọ pụrụ iche special. Aja mgbe anyị ga na-akwado ihe niile a ga-eji chụjaba aja, sọ afọ onye a ka a ga-akpọ. Na etu esi achụjaba aja bụ ewetacha anwụcha chakol na datọrọ mbara anwa eji efe incense. Amụnyela chakol olechaa chaka ọkụ, ebubata n'ime temple, eweruzie ahịhịa dị iche iche a na-etinye n'ime ya. A na-etinye ihe ndị a na-ekwubi okwu, a na-etinye ihe ndị a na-ekwubi okwu, a na-etinye ihe ndị a na-ekwubi okwu. Emesịa o nwere ahịfịa anyị nụrụ anụ, ahịfịa na ọgwụ anyị nụrụ anụ. Oge anyị etinye nke anwa. Then enwere ụfọdụ ahịhịa na mgbọrọgwụ ụfọdụ anyị nụrụ anụ, nwekwa ahịfịa ụfọdụ ndị anyị etinye na nkịtị, anyị na-etinye a na-ekwubi okwu. Nwere ebe a na-etichekwara ya na-etinye ka anyị etinye honey, ka anyị etinye honey, etinyekwa honey n'ime ya, ghọtara ya, na-ekwubi okwu wee tinyecha ụmụ ihe niile. Etiche anyị for the smoke we start going up, smoke we start going up. Anyị na-ekwubi okwu na-agba afọ onye ahụ, na-ekwu ihe ọbụla anyị chọrọ ka o mee n'ebe onye anwa nọ, ya gaba n'iru. Anyị na-ese ndị ya, ọ bụrụ na emesị ihe anyị na-eji mmụọ bak ya kpọkwuo the early beings, the elemental beings na-alụ ọrụ in the air. Ọha ka anyị na-ese the message, ha gaba all over the world. Onwe onye ọ bụ ọrụ ya bụ na ọnya ya emere onye ahụ ọgọ ya dochia. Example, ọ bụrụ na o nwere oge mma atụ Eze-Ana Ugochi tubelu nkwubi okwu, ọ bụrụ na o nwere onye ji m ụgwọ ma onye chọrọ mụ na ekwuru okwu nchọ ka ihe a mụ na ekwu na-eto a ka ọ ga-esi wee dị, nkwubicha okwu send ya those smokes that are going. The elemental beings will start hearing the smell and they start coming. I will now send them message. Gawa obodo oyibo, gaba east, gaba west, gaba north, gawa obodo ọbụla. Ya mee ka ndị niile ji oke m ka ha lụta mkpọ m na fon nyere m ụgwọ. Ịghọtara ya? Ha mee ka oke m ọbụla dị na mba ka ọ pụtawa. Mmecha ha na-etu anwa, the smoke will be going. Anụ m ekwu okwu na-enye command. Edan na-ekwu now nchụcha aja awụ ọ bụrụ na nke anyị na-achụ 9 days, anyị ga-achị ya for complete 9 days. Ụtụtụ ọbụla anyị kọcha ọfọ niile anyị chụọ onye bụ aja.
tutu ọbụla anyị kọcha ọfụ mechaa morning ritual anyị na-eme na temple for ndị onye ọbụla anyị chụzie aja special aja for onye anyị ji maka ya na-achụnyaba aja day 1 day 2 day 3 day 4 day 5 day 6 day 7 day 8 day 9 anyị mechazie na day 9 na anwa ọ bụrụ onye kwụrụ ụgwọ ka e were eburu wee si ilu gaba ọlụ alụsizie ọlụ anwa anyị gbuo eburu gboro arụsị anyị eburu echekwana na m kwuru na arụsị ewu alụ kwụsị egbuziere arụsị ahụ ebu na anwa ka onye ahụ alụrụ ọrụ a ka ọ na-edu ude ka mmụọ anyị ji alụ ọrụ na-edu ude ka anyị hụrụ nwa ya nọ n'Ugochi tụrụ na tempụl na-edu ude arụsịa onye ahụ ọrụ ka Chidimma ga-esi wee dị. Nke a bụ aja nsure ọkụ ya. So aja ọbụla nwere ka esi achụ ya maka onye maara anya ya. My mission is to help people live better life. Ọkpụkpọ oku m bụ ịda achụ aja maka na onye nchụaja ka mbụ ị na-achụ aja ihe ọma ka favor na-emerụ ndị enyi anyị na ndị ikwu na ibe anyị onye ka anyị na-achụ. So ọ bụrụ na ị chọrọ ka anyị chụọrọ gị ụdị aja dị etu a aja nsure ọkụ ọ na-eweta favor na-emebi mgbudi niile ọbụla aja nsure ọkụ gwa m ịchọ ka anyị chụọrọ gị aja ahụ for 9 days then ka anyị gwa gị ihe ọ ga-efu gị ka anyị nwee ike chụọrọ ụja bụ aja every day ịbụ na iwe onye nọ mba ofesi anyị na-atụnyaba aja anyị gara evidio pịa na-ese ndị gị every day day 1 till not 9 days a ga-akramzie ọpụchi ife mmehie onwezi anụmanụ a ga-eji wee crown it all akram wee to mmụọ na-apụ apụ. Ka m kwụsị ebe a mana ana m achịkwa gị onye Igbo jee gụọ akwụkwọ Leviticus ka ị ghọta mgbe uru ịchụ aja bara. Ịbụ onye na-achụ aja a na-eme misteki. Onye na-achụ aja ife a na-eme maka na ọ maka anyị esi na-egburu mmụọ anụ. Ịbụrụ onye na-egburu mmụọ anụ mmụọ ga na-ewetara gị ihe ọma maka na ọ ma na ọ na-ewetara gị ihe ọma n'ime echefu ya. Mana ịbụrụ onye na-eme aka gọm ịlọta inye mmụọ ihe obi a na-agbawa gị ịlọta inye mmụọ ihe ọ dịka ihe ime ntụfu ị na-aghọ mmụọ aghọ ịmụrụ na onye kene sọnịtọ na ekene ya. Ka m kwụsị ebe a abụka m onye nke gị Eze-Ana Ugochi tubelu. Ọ nwere mmemme dịgasị n'ọnwa a gwara m ndị mmadụ n'ọnwa a bidoro n'ọnwa Ọgọst ọnwa Septemba ọnwa mba ọnwa eji achụ aja dị iche iche aja ihu ọma dị iche iche. Gwagwazi ụnụ na n'ọnwa Septemba dị na 18 n'ụbọchị ahụ ka Eze-Ana Ugochi tubelu n'ụbọchị ahụ ka m na-eri ji. Ọ bụrụ na ị nọ nso nweghị ike ịbịa n'ụbọchị dị etu anwa oke ọfọ m ga-apụta ihe. Aga m aga ọfọ n'isi ndị enyi anyị niile ma ọmaka ga-emere ha niile. Anyị ga-agụ nnukwu ọfọ n'ụbọchị ahụ. N'ụbọchị ahụ ọ bụrụ na ị nọ nso ịbịa anyị ga-egbu ebulu gbukwazi anụmanụ ndị ọzọ dị iche iche denụ chikwazie ụdị nri dị iche iche fọsara aka mmanya ọ bụla onye ya aṅụ ụdị ya. Ọdadị ka Eze-Ana Ugochi tubelu na-eri ji den agụkwaziere m ọfọ dị iche iche maka ndị ga-ayọnụ maọbụ ndị yọrọnụ ka ịrụta ha na-ege ọfọ maka ya bụ nnukwu mmemme nke ikene Chukwu Okike maka ihe ịtụnanya na erimu ihe ọfụ nke o ji wee gọzie mmadụ gọzie anyị ụmụ Igbo gọzikwazie mmadụ niile o kere gene n'ụwa gba gburugburu. A sị na ọmaka ga-emere ụnụ ga-ejere obodo na-ara obodo onye chụgbara ụnụ ya ada onye ọbụla sị ka ọ gwọrọ ụlọ ọgwụ aka nsie ya abịa n'ọnụ. Anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Daalụnụ. Ọnwụkwa ajụjụ ma echezọ onwe ajụjụ ọbụla ị nwere na ihe a nkụzi taa maọbụ ihe nkụzi gị gboo maọbụ ihe ọ na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo sendịalụ m meseji na WhatsApp 08057837672. Eze-Ana Ugochi tubelu bụ aha m. Ya gazie.